Chief Amobi Albert Obikili si Okpuifite Agụlụ kansụl Anọcha bụ onye ndị ezinụlọ ya kọwara dịka onye kwudosiri ike n'okpukpe ndị Katọlik, onye udo na onye jupụtara n'ịfụnanya mgbe ọ dị ndụ. Nke a bụ osiari ha gbara maka otu o si wee kụnye ezi mkpụrụ na ndụ ụmụ ya na ndị gbara ya okirikiri mgbe a na-akwụ ya. Chief Obikili bụ onye nara mmụọ n'ọgbụgba afọ 91 ma bụrụkwa onye akwara nnọọ n'ụzọ dara ụda dịka ndị mmadụ si n'akụkụ ụwa dị iche iche zakọ ka eze azụ iji wee kwanyere ya ugwu ikpeazụ. Kenechukwu Chukwudi jere ebe afọ n'afa ABS. Ka ọ na-ekwu okwu na mmemme akwamozu ahụ ka nwa onye ahụ nwụgara anwụ bụ Chief Joseph Obikeli kwuru na nna ya bụ onye nke fere Chukwu n'obi ya niile ma bụrụkwa onye Katist nke Catholic Church ebe ọ nọrọ ma nye ọzụzụ pụrụ iche n'ebe ndị ọzọ nọ ma dọkwa onye ọbụla ka ha bie ndụ a ga-enwomi enwomi. Nwa nwaanyị onye ahụ nagoro mmụọ bụ Odoziakụ Chinonye Eze kwupụtara na nna ya bụ onye nke tinyere ndụ ya niile n'ihe gbasara ife Chineke mgbe ọ nọ ụlọụka St. James bụrụ onye Katist nakwa onye na-abụrụ Chineke abụ. Kwuru na ọ mụtara ka esi ekpe ekpere nakwa ịdị uchu site na ọzụzụ nna ya nyere ma dụkwa onye ọbụla ka ha bie ezigbo ndụ. Onye nne nwa nwoke ahụ nagoro mmụọ bụ Odoziakụ Nkiru Obikeli kwukwara na Chief Obikeli bụ onye hapụgoro ezigbo mkpụrụ a ga-enwomi enwomi ma kọwaa ya dịka onye udo, onye na-atụ Chukwu egwu nakwa onye nwere ịhụnanya nyegara onye ọbụla bịara ya nso. Otu nwanne ya bụ Maazị Josephat Obikeli kọwapụtara na ọtụtụ ndị mmadụ etogo nwanne ya na ezigbo ndụ o biri ma kwuo na mgbe ọ bụ Katist ọ dọtakwara ọtụtụ mkpụrụ obi n'ebe Chukwu nọ. Ọtụtụ ndị enyi ndị bịara mgbaru gụnyere Chief Ejike Udeagha nakwa Maazị Henry Ọkpara kenere Chineke maka inye Chief Albert ogologo ndụ nakwa ezi mkpụrụ ya ọ hapụrụ ma duo ezinụlọ ha ka ha jisi onwe ha ike ma kpekwa ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya na ndụkwa. Mmemme akwamozu ahụ dịka ọdịnala Igbo si dị bụ nke hụrụ ọtụtụ ndị bịara mgbaru mmanwụ dị iche iche nakwa egwu ọdịnala.